Orumiri neli mmadụ onye anya. Bye bye. More light. Nancy. Okay, I was good. I'm not body swile. I'm not all full of catch to the Here. I'm lost head. You go by. People lost game. Lost head, you go by. What was I got? About lost head. Lost hair. Lost head, yeah, we go full of I'm lost head. Cable. I no more, but after that, then I say, it's not imagine them na shop ever na business. I don't know because Bunji na Chineke with a call. Unusual call can be. Okay. Onye kambo, no more light. The business mugu. I said, Onya na focus anya bulu mu na village. No more buy. Na mbu mwigwe. Prince kambo. Na mwigo buy kambo. Hey. Nsi ana ma bigwe na ma angugo. Osum na nigo buy but oringo of mambo wi kolobia. Na mbo wi kolobia na ola ko mu wan. Nya to mama ime. We mutamo. Hey. And kebe na ekwu gidi kita na onwo kita na azuko mu prince. Mwigwe. Na doubt na enwe mi ke bu mwigwe odo possible. Gwe kwuchiri. Imaka nse na ana meta agreement ofuma. I make that agreement. Nwe si amba na abụrụ m mwigwe. All enyi nwoke nka no na hospital electrical no na number 42 Omanuka road. Chukwu wetego plaza Otolo Nnewi. Imari ya? Nnewi. Ọ na-atụgasị ma foreign light nke ụdị ọbụla ịchọ original direct from Germany from China from Tokyo. Imari ya? Ede ama ndezigbo mmadụ agbaga ọchụ. Ya na akọrọ gị owesi m na nge ntị. Na m jekere ka mmalụ wee nawa. Wee gee ntị ebe ọ na-ezokwe na mbụ Prince. Ọkwa lost head ka mbụ lost head. Igwe be anyị. Ọ bụkwa nke na-eme n'ihe ana n'ihe na ịchekwa ya na bịa n'ụlọ anyị ka nkọlụ gị ịmarụ ka ife ikwe m dịka nwa. Ịmarụ ka ife ikwe m dịka nwa. Ọkwa Prince ka mbụ. Ifu ngom n'ụdị ọnọdụ a. E na-ekwu gidi nwee nweta ala ati na wewe ya na afụ nube. Fon megbi. Ala. Ego mpam kwelu m ego mpam ibe igwe. Ego ni. Nnukwu ego na agụbem ya. Akụbem gwe ya agụ. E na-ekwu EFCC na kabịa wolu m China ọ na-asị na Nigeria. Mpam kpọfa. Se ha rapụ onye aka na ejukwu m egwu. Nna m nwere agba. Bụ chi ha woni. Ọ bụ ọkwa nlọ. A na-atụtụ mbegwu na Nigeria. A na-ezuzikwa m eze ọkwa Prince ka m bụzikwa. Ọ bụ nke na mekisi baka ya na nke na ịmara ihe na-eme ebe na ya nakwa na ịnwetago onwe gị. Ekwesu na chi yuzu gị. Ekwesu na chi ji gị kwalụ ngwa ọrụ. Mma anata. Mgbe na ọbụla ga-empa nwokịta azụkọ m igwe. Mebi ọbụla chọrọ ịgụrụ ụlọ. Ị nọlụ ya bụ na ụlọ ya bụ ụlọ. Mma anata. Yeah. Isi. Oh, yes. Ihe dị ebe a bụ nni mpam nyere. Nni mpa gị eri. Obere nni m dobere mpam. Obere nni mpa gị eri. Ihe na-ajụ m onwe gị. Kuchi ni mobile from nni ya. Mgbe kuchi ego obere. Gbawe. Onwe m ike ime ya. O pere mpe. Echem na mpa gị dị igwe. Kwado wuyiri gị ego na akaụntụ. Aka o widiri ya. Okay, sabe. Aka o widiri ya. Mba bịa na wan. Isi na ya batara mgbede aka echi. Echi mma abata. Ịma kuchi mobile. Okay, nke mpam nyere. Kan nawan. Bye bye. Echi mma anataba. Yeah. Edichakwa na ego nwa. Ego kare. Ịma kuchi mobile nne. Is your brother? Go for beat.